nwere mgbe oke ite nweta na be gị ya nọkọta ọjọọ na ọma mpụzi n'ebe ahụ idebere ya ọ bụ ọmụ otu anyị kwulie otu ahụ ọ dị ebe a ka ọ ga-adị ọma mpụzi ngị na yi nwere ụlọ ahụ nwere ivi ya mịa na ọgụta gị bulite ya etufu ọ dị ebe ahụ otu ka otu ọ kago ngụ o nwere ibe oke ite ihe edebekọta oke ite ọgba gị na ọ na-elerozi ọkụkụ na ọ na-elerozi nkịta na ọ na-elerozi ezi nọ mmadụ ka ihe enyebi ịza ka ịnweta mmadụ nye ọjụ iwu bụ na ọbara gị ka eje ịkawa ọbara gị nye ịkawa ọbara gị nye ịkawa ọbara gị nye ibe ka enye ọbara gị nye ọbara gị ọmịa gị mịkpọ gị onye bụrụ ga dịka na ya es achọ nwa chụjụ ahụ ihe nwetara ya ihe ebute oke ite edebe n'ọnwa ya edebe oke ite abịa ibe niile dị nwunye gị na-abụ o nwekọchara nwunye gị ama ntụ ime aga ọya tụrụ ime n'ụwa ya ịbịakwụtara aja na odi ole nsọ ọbụla ọ chụfala aja gwọba ọgwụ dị ya ma ive dị ya bifo ọnwa mụta ma ofu ihe na nwunye gị nwa dị ha n'abụ o nwere oke ite ihe ebute ka m na-akọwala unu bụ ndị na-ebute oke ite o nwere oke ite ihe ebute debe na famili o nwere oke ite bụ oke eweli ihe ebute debe na be gị ọ na-asị be nwa na-akwa akwa kunu malibu na-ebute ọ na-asọ ebe nwa na-akwa akwa nwa eme gịa akwa nwaanyị ọnụ na anị na ntị ya ọ dọkpụrụ nwatakịrị ahụ egwucha okwu ndụ enwekwu ego ịga bụrụ ibe niile onye akpata na mmadụ ije ojebe dibịa osisi bụ enye oke ite amalụ na dibịa jele sata ọgwụ o nwere dibịa satara ọgwụ ka ọ nwe mekwa nkwam o jiga sata ọgwụ sata oke ite ka ọ sata kalewu ababara abịa bụ ibobo ma ọ bụrụ na elekwe onye aga ọsata nwa bụ ibobo ọmara ibe eji emebie ọmara ibe bụ nsọ nwa bụ ọgwụ n'ibe ma bụ na ọ na-agba ọ na-agala ụwa ka ọ na-agba ka ọ na-aga ka ibe na-emebi na famịlị ọnya Igbo ndị mmadụ nke m ntị eburu mbatara ụbọchị nke taata asị m ebe onye nọ naanị ụlọ m udo dịrị unu udo dịrị nwoke udo dịrị nwaanyị biko na ọ nwekwa ozi ajụ ya bịa maka ndị aka na-ekwu okwu anyị kwuru na mbụ ka anyị ekwukwa ọzọ nwekwa ya dị eche nje vidiyo anụ dị n'akụkụ ebe a nwanne anyị nwoke bụkwa na SS Power na ha ekwu okwu na-asị ọgwụ na-ana nwa oke ite na ibobo na-ana nwa na onwe ike eje bute like this ya ma ntụ atụ ya ma mmụọ amụ ndị dị ndụ na-anwụsịsị mgbe dị na inezi ya na nkụkọ ọ bụ na ọsọsọ gị fọzi onye aghụghọ nwa na onye aghụghọ enyi ya onye ọbụla jiwela aka ya na ihe onwe ya inichakwa onwe gị ofu aka gị ya atọrịrị n'ezi nyanwe okwu bụrụ okwu mbụrụkwa n'inu biko na-enyenụ vidiyo a ebe nwanne anyị nwoke kwuru ya bụ okwu ka unu gee ya ntị na-enekwanụ vidiyo ọfụma share this video na-enye ya to the end ka iweghọta maka ụfọdụ pụta ha na vidiyo 2 minutes na kọmentị ya ihe mee na the ending without no watching it Igbo na-eneke na vidiyo share this video ka ndị ọzọ mụtakwa ya maka unu fụ na njọ ahịa dịzi na obodo ụmụ anụmanụ achọghị m ịkpọ afa mana unu ma na njọ ahịa dị na-enekede nke unu fụ Igbo mụrụ nze m ọzọ onye nna n'ụlọ ebe SS Power okwu akpụ n'ọnụ na blade aga m na-ekwupụ nke mmemme mekwasị ọzọ were na onugwu mmale m ọ nwere nnagwu n'ovu nọmba ka m nwere ofu nọmba ka m nwere enwere m nọmba na-abụ tata bụ afọ taa ya amala anyị mma ọ ya amala anyị mma bụ afọ taa agwa m na na-ebekọ ebekwu na mmịa na rọ nkọ ọnụ aka ndebe ọnụ nna ya afọ tata egwu m sị na mma agbalị mmadụ 3 aba free ndị nna abụ m agbala aba bụ ndị fe na-atụrụ ka m agbala aba free tata onye mmanụ na ọ dị atụ ime na ọ dị atụ nwaanyị ime eji ụlọ ọgwụ amanụ a na-asị na nya maka o si n'aka ya kpọọ m na fon o nwere ọgwụ m butere debe ebe a mgbọrọgwụ akpa ahịa mmenye mmadụ 3 free kwa nye mmadụ 3 abịa m ga-enye ndị ahụ bụ 3 months ka m ga-enye onye ahụ onwe ọ dị ọgwụ ọfụma ụdị mgbele ya jiri mee dị ọgwụ o mee nwugbo dị ọgwụ ọfụma ọ atụ nwunye ime
ọ ya atụ nwunye ime. Ọ bụrụ n'ike aka anyị nọ n'ike ebe anyị na-asa ahụ, ike ibe kpala anyị ọlụ a, onye ikebe ka anyị ji alụ nwa bọọlụ ike Chukwu. O nwere dibịa ya pụta n'ebule ekwensụ ka ọ na-asa ahụ ka ọ na-akpọ, maka na onye na-ekwu okwu a bụ iwe ekwutala ka ọ na-ekwu. O nwere onye dibịa na-akwụsa abụ ekwensụ, mmadụ niile bụ Chukwu ka a na-asa ahụ. Onye akpatala inwe ite nzu enu ikpoko Chukwu ọkụkọ abịa mme, Chukwu kelee enu kelee ana ya bịa tụọ nzu ife nwakpọ alụsị ndị ọzọ gosi na Chukwu ka ya bụla na ekpere. So ịchọkpọ m na fon ovu nọmba ka m nwere mmadụ 3 ka m menye nwa bụ ọgwụ. Sọsọ mmadụ 3 ka m menye nwa bụ ọgwụ. Ọgwụ anwa bụ ọgwụ gịnị? Ọ bụrụ na ị dị atụ nwaanyị ime, ịbịa nye gị ọgwụ, m ga-enye gị nke na-eme gịnị, nke a na-anwụ anwụ, nye gị nke a na-alacha alacha. Ime ebe m gwara gị 3 months ya kpọ m na fon gba m na-ebu gị dị iche. Ọ bụ na ịbụ nwaanyị n'ibe na-esele gị na di gị bụ na ịdị adị ime mana ọ pụọ n'ile ọtụ onye ọzọ ime, ị na-enecha arụ agwa gị na ọ nwere ebe a na-abụ ọ na-enechara arụ asị gị na osi gị n'aka, kpọọ m na fon. Ọ bụrụ na ibe dị fa mmemmeli ga-ewe bill with my money. Mmadụ 3 ka mmemme hụla bụ nwaanyị, mmadụ 3 ka mmemme hụla bụ nwaanyị. E gwuru sị na udo ya dị n'ala Igbo, anyị bịara mgbe Igbo na nzọ azọ ka anyị bịara. Ọ mgbọrọgwụ ka anyị na-akpa, mgbọrọgwụ na-akpa ahịbịa, mpụta ụtụ mba ime ọfịa, mbọ ime ọfịa mgbulie mgbọrọgwụ, sie ndị esie n'ọkụ, bunye ndị egbunye ihe ndị ege eye eji mmanụ eji ude akị ma egbunye a na-alachakwa nwa dịla ụwa mma. O nwere enwere ego na-akwa alịlị na ọ mụtara nwa. O nwere enwere ego na-akwa alịlị na ọ mụtara nwa. Ọ bụrụ iwe a na-ekwucha okwu ndụ enwekwu ego, ị ga-abụrụ ibe niile. Onye akpata na mmadụ ije ojebe dibịa osisi bụ enye Oke Ite malụ na dibịa jele sata ọgwụ. O nwere dibịa satara ọgwụ ka ọ nwe mekwa nkwa m, o jiga sata ọgwụ sata Oke Ite ka ọ sata kele owu abụbara abịa bụ Ibobo. Ma ọ bụrụ na elekwe onye aga ọsata nwa bụ Ibobo, ọ mara ibe eji emebie, ọ mara ibe bụ nsọ nwa bụ ọgwụ n'ibe ma bụ na ọ na-agba ọ na-agala ụwa ka ọ na-agba ka ọ na-aga ka ibe na-emebi na famili onye ahụ. Agbara m unu maka na ndị kpọrọ m ọmụwa 5 days abịala ebe a mgbasịala ebe afa gbasịala dị ma na afa. O nwere ego maka na ebe ọ chọgara ka ọ vụrụ, o nwere ego na-eme ọfụma, mana ọ gwara m na nwa ngote ka o gotere, mana nwa ngote ahụ o gotere na ọ na-ewute ya na nyanwa bụ nwoke ejiri amụ eme gịnị atụ nwaanyị ime, na nwere ibe na-atọkele nwa eji emere gịnị nwa bụ ngị nwa ọbara gị dịwa, na nwere ibe na-atọkele. Ọ gbasịrị ya gbasịrị ya bụ ọbụla ibe nwa bụ nwoke ji nwa akpa ego mgbe ọ na-eme ịkọlọbịa ka ebute n'ike ihe abebe dibịa si na nwere ibe iji nwa eme. O nwechara ibe iji nwa eme, esi na dibịa na nwere ibe iji nwa eme nọ mmụazị ka dị gị na-arụ, mmụazị dị gị na-arụ. Esi na dibịa na nwere ibe iji nwa eme maka na mgbe kpatara ego ahụ ilie 2 years 3 years mana nwere ibe iji nwa eme. Ọmụ besespa na-agba gị nnọdụ na tebụl ma nna m adịwa abụọlụ m okenye na tebụl a ma m pụta ebe nrazi ụdị ndụ na mmanwụ na-ekwu ibe niile na-abụrụ ego. Ọ dị m mwute na ọya pụta bụ nwoke mana azụ na ọ dị atụ nwaanyị ime mana o ji ego nwa ego.
onwe ego. Agwara m nusu na ibe na-abụ nwoke mkpata ego ma ọ bụ na ijere ọgbọ nwa bibe a na-agbọ. Agwara m na mbụ na mere o ji eme nchọ nlụlụ mmadụ ọlụ ọbụla m ga-alụ mmadụ. M ga-ebu ụzọ sị gị na m ga-agba afa. The reason m ga-asị gị na mma agba afa nwa bụ na ị nwere ike vive ntịele na net ọ na-evụlụ onye bịara na be m ọ bụ ọ bịara bụ mbịa kere m ekene na ọlụ nlụlụ ya gara aga. Ị nwere ike nọdụzie na eyilo be m anwa na-ajụ onye anwa kelive ọlụlụ ọ gwa gị na m ọlụlụ ya ọgwụ amụsụ n'ụdị nke na nwere nke na-adị ọnọ nke ọfụ na-adị ka m lụlụ ya, ọnọ nke na-ebu odo n'elu ka m lụlụ ya, ka ọnọ nke na-adị n'ite ka m lụlụ ya. Ebibodo mpụ na nya ka m ga-alụlụ gị chi gị na onye anwa bụrụ ofu. Enwere m eke nlụsịrị gị nke anwa m lụrụ onye anwa, iru ọlụ gị eme gịnị, iru ọlụ gị akpochie. Ịma njizi na-apụta ma 5 naira ya eji na-eri tinye nri n'ọnụ bikos na ajụrụ ese. Onye ga isi gị na ajụzi ese nwee lie na na-ebute ayara ya masị anwụba. Ihe eje ajụ ese jụcha ese malị ma ọgwụ anụnwa a na-achọ ngwalụ gị na ọ ya agakwa aga. Ajụcha ese ọbụla ya aga ka a na-ajụ ese ka ị na-eji ogwu amalị nke onwe nwere bifo agbọba eni ọgwụ ọbụla ya agwọlụ gị. Bifo agbọba ọgwụ ọbụla na-agwọlụ gị. Ibe na-eme nji alụlụ mmadụ ọlụ mmadụ ọlụ. Onwe ndị na-akpọ m na fon si na ọlụva egbugo oge. Ọlụ gị ya egbu oge abụrọ m ndị na-eme anala ego. Ịnalị mmadụ ego isi ya alụsigo m ọlụ just na ide ịlụsigo ọlụ. Ana m alụlụ mmadụ ọlụ, o nwere ọlụ ya bịa na nlụ ya complete 4 days ma m alụsịrị maka na ọ ka m na-alụ ka m na-ajụ ese, ka m na-alụ ka m na-ajụ ese, ka m na-ajụ ese afịa a ga-alụlụ onye anwa ọlụ maka na ọ nwere ndị nya na onye anwa so jee mee ebe a na-alụ ya eji aga ụtị atụ ibe anya na onye anwa so ị bịa lụwalị onwe gị n'ibu dibịa ma ị jụrụ ese mala na ego ka ị na-anọ onye ahụ ego ka ị na-ana n'ihi ajụ ese malibe bụ mbọsị bụ afịa o eji na-alụ ọrụ malị mbọsị bụ mbọsị eji enenele ibe nwere ya bịa na ọsị gị na mbọsị eji ejele gị na mmiri bụ sọ mbọsị eke ibe na adọrọ like that. Anyị ma na mbọsị eke ka eji aga na mmiri mana inyocha ibe na-ekwu enyocha ịma na mmanwụ na-ebe nne nwere iwe na-ekwu. Ememe mgbadịdị mmadụ afọ ebe gbadịdị mmadụ afọ mbọsị eke mgbadịdị afọ ebe anụnwa ibe so ya na-arụ agwa m na ya ama nga na mmiri mbọsị eke ahụ mana nwere ka ọ bụla maka ọkụtacha ibe na nsị onye anwa na ya akwasago ife niile na adị mbọsị afọ mpịa gbaba mbọsị afọ ndị otu anabata ya. Ọ bụrụ iwu bụ na ọsọ mbọsị eke ka eji eje na mmiri na-eje eke mbọsị afọ na-eje mmiri mbọsị afọ ibe na-emebikwa eji arịlụ mmadụ mana ọ bụrụ ka eji etuwu ego etuwu maka na onye lụrụ ọrụ. O nwere wonga anyị njele na alụsị omewe m ntụ ndị na streeti ka ọ nọ ọ kpọrọ m na ibe adịgolo ya na ma o nyere m sọnten ọ tọrọ m ụtọ biwe ya mana m gbalị asa na mantinye ten ivi nyere m mantinye na net wutatụ nke na nwa gị nne ya o wutatụ nke na nwa gị mkpọ nwanne gị kata nje vidio n'iru nwanne gị rọ kwesịrị ka i kwuo datin na ọgụrụ na o eji na-atọ m ụtọ na-atọ ndị otu m ụtọ na o nwere ebe alụrụ mmadụ gara aga maka na mgbe gboo mgbe m nwaalị mgbe enu bụ enu enwechara alụsị n'obodo enwechara alụsị n'obodo o nwere onye ga-asị gị tata o nwere onye ga-anọ tata sị gị na alụsị lụọli ọlụ na alụsị lụọli ọlụ ọ na-ebutara alụsị moto ọ ma nlaịkị ka nwanne nwoke nọdị nọ ya ebe ọ bụ na anya na onwe ya n'obodo oyibo ọ na anya na onwe ya amanne ya cha na nwere chọrọ ka ọ nọdị n'oburu moto tụọ ọkwe nwoke amanne ibe na-abụ asị onye kpọrọ onye bịali postu ya n'ime moto na net ka obu postu ụlọ ka ọ bụ anything si na mmadụ nyere m onye bụ anọrị ibe abụ aja mbele onye anwa bụ nya ji aka eme gịnị gote ibe anwa debe ọmụnwa be sespawa na agbanwe onye anwa ji aka ya gote ya jiri aka gotere onwe moto chọọ ka ọsọ na mmadụ gonyere ya iche eke na ọlụ bụ ọlụ ka ọ dị ka ịlụ ọlụ si alụ mmadụ ọlụ aga
Kọmọ na-ewu ka ọ dị ka mmadụ na-abịa na-alụsị ojiri aka kpụrụ ewu ahụ bịa. Onye ahụ ejiri aka kpụrụ ewu anwa bịa ka alụsị evu ya yes ka ọ bụ nwanne nwoke mmadụ na-enye nwa bụ alụsị na ọlụ ọlụrụ agago ka ọ bụzi mmadụ bunye alụsị moto ọma nchọzi ka ọ nọdụ ya prezident. Ebe a bụ asị asị. Onye ọbụla postụrụ moto maọbụ onye ụka maọbụ onye omenala osi na mmadụ bụele moto mana avụrụ ọgba m ụkwụ onye anwa ya ma avụrụ mgbe onye ahụ na-ekwu okwu ndị agba alụsị libe na-emele na ọgawo male na na-asị asị na onye ahụ ji aka emela onwe gịnị gotere onwe moto. Alụsị ọbụla ebuele onye onwere ibe kacha atọ ụtọ n'ụwa na ịgbara alụsị okwu alụsị menye ị ga-alaiki ka ị bịa ka alụsị avụ gị iru ga ka ọ bụ iru nwanne gị iwulili just na alụsị ya alụlụ mmadụ ọlụ na ibe ga-alụ n'iru onye akele nwute ewu ọsị na ọ chọrọ ka ọ bịa ka alụsị ya ka ọ zute nwanne ka nwanne ya nọdụ n'iru alụsị ya ka ọ bụzi ebutezie moto adị afọ onye na-ebute moto mana ọnya wọlile ka agbalị egwu m sị na amala Igbo mma agwa m ụzọ na ọzọ ka m zọrọ abịara m mgbu egwu ite ọhụ ebule a na-akpọ isi bụ n'anya ka unu na-aghọta na mmụta na ibe maka na nwere ibe bụ ndị na-eme ọgwụ mara na mgbe ị bịara bịa dibịa ọ bụla ibe na-arọ gị na arụ bụ bute ego n'ebe anyị ọhụmụ nwoke na n'ogolo GLK na ọlụlụ na enu lụọlụ mpịa lụọlụ mmịa mee nke jiri nwayọọ na-achụ ibe ụwa n'ike na ịmara ebe nye na onwe etibegala isi. O nwere ike abịa ọbụna onyinye n'ibe nye na chi ekwutere ka o meli ọ gabalịa. O nwere ike ọbụna aja ka ọ chụrụ, o nwere ike ọbụna ọgwụ ndị amụsụ ka o nwere ibe gabalịa ị na-arụzi onwe gị arụ jeze n'ebe oke ite nọ ka inwe eme gịnị ka ịnwa dị ka nwa be ebe anyị orulego gị na-arụ gị ọrụ baga gị inwe bute ya. Oke ite na-egbu amụ ya bụ nọmba 1. Oke ite eme gị ya mụta nwụrụ nwa maka na oke ite na ọ dị n'iche n'iche nya ka na-akpọ okoru. Ọ ya eme gị ya mụtara ya atụrụ dịba ma ọtụtụ ọ ya eme gị tụta ibe ntukwu ya dịbịa gị ịmụtazi mbesaid ya amụtalịlị sọnde ọ bụzi ngụlọ ịmụta onye na-adị aga ije na ya famili na be gị ị ga-emụtala owu onye nzuzu gosiri gị na gịnị na-egwere ọkụ ọgwụ. Ị ya achọ nwa chụjuo ya abụ ya nwetara ya ihe ebute oke ite debe n'ọnwa ya debe oke ite abịa ibe niile dị nwunye gị n'abụ o nwegochere nwunye gị ama ntụ ime aga ọ ya tụrụ ime n'ụwa ya ịbịakwutara aja anụ odi ole sọ ọbụna ọ chụfala aja gbọba ọgwụ dị ya mee ive dị ya bifo ọnwa mmụta ma ofu. Iya na nwunye gị nwa dị ha n'abụ o nwere oke ite ihe ebute ka nna akọwala unu bụ ndị na-ebute oke ite. O nwere oke ite ihe ebute debe na famili. O nwere oke ite bụ oke eweli ebute debe na be gị ọ na-asị be nwa na-akwa akwa kunu malibu na-ebute ọ na-asọ ebe nwa na-akwa akwa nwa eme gịa akwa nwaanyị ọnụ na anị na ntị ya ọdọkpụrụ nwatakịrị ahụ ọdọkpụrụ olie ya. Onye ka ndị Igbo ji emeba bute nnukwu ọkọ ọgwụ ahụ bebule ejebe na berengram ja dọbịa ka ndị mmụọ na ndị mmụọ ibi eme gịnị na ọkọ ọnụ maka na na-edebere ya n'ụlọ. Ive ọ na-asọ bụ oke ite dị too much. Ive oke wele na-asọ bụ nnekwu oke wele bụ oke oru na-asọ dị too much. O nwere dibịa ya abịa na-abịa tata si onwere ive oke oru na-eme ka ọ kwụta gị ọ ga-asị gị na onwere ive ọ na-eme. Mụnwa bcs power na agwu na oke uru jọrọ njọ wel na-akachibe mvụrụ jọrọ njọ n'ụwa na-ajọkchala ive mvụrụ igwu nweta ọbụla ọdabalị gị ịmụta nwoke ịmụta nwaanyị ọ na-agalị gị ọfụma nwarụ gị niile onwere ya aba ulu ụdị ego gụtara gị jiri zụọ nwa ahụ ọma mba ulu ụdị ego egụtara gị tụọ n'isi ya ụdị skuulu ọbụla gụtara gị tinye ya ọma mba ulu o ya emebi. Ị ya amụta onye ori debe ihe amụta akwụna na be gị inwe nwere mbesaid nwa akpa aka
ma ọ bụ na nwa bibi ezu na be gị nwoke nọkọta nekọta mmụgharị ya nọkọta mmụgharị ya mmụgharị ọ jụrụ azụ mịa ji ego nekọta anya bipịa ya bịa ọnwụrụ ya gburu onwe nke nwaanyị bụ nwunye nọkọta ọ chọọ vivo ya nwụọ so na ọma nọ ndụ ụdị a na-eme na ndụ ya mana obibe akọ dị ka emezu na-etibeghị isi unu oke ite oke oruru ife ọbụla ga-eme ya mee mgbe ibe a ga-eme ya abịa mgbe ọ ga-eme ya abịa mgbe ọ ya eme bịa nke na ọ gị ya agba ọsọ maka na ịmara ibe bụ ọgwụ mgbe oke oru anyị ebute ya ejije abịa ya saa gị isi ya ịma na oke oru ma oke ite na-agba mmadụ ala ibute ya n'ụlọ otipu gị ala ijizi na-enye nri ụdị ọ chọrọ o ya egbu gị mana mana nwere mgbe ihe nwekọta oke ite na ọkata na oke ite agwara gị sị gị na ọgwụ ka arụ ọbụla alụsị o nwere mgbe oke ite ị nwetara na be gị ya nọkọta ọjụ na ọma mpụzi n'ebe ahụ idebere ya ọ bụ mmụ otu anyị kwulie otu ahụ ọ dị ebe a ka ọ ga-adị ọma mpụzi ngị na yi nwere ụlọ ahụ o nwere ivi ya mịa na ọgụta gị bulite anyị etufu ọ dị ebe ahụ otufu ka otufu ọkago ngụ o nwere ibe oke ite ihe edebekọta oke ite ọkwa gị na ọ na-elerozi ọkụkụ na ọ na-elerozi nkịta na ọ na-elerozi ezi nọ mmadụ ka ihe enyebi ịza ka ịnweta mmadụ nye ọjụ iwu libu na ọbara gị ka eje ịkawa ọbara gị nye ibe ka ihe ndị ọbara ọmịa gị mịkpọ gị onye bụrụ ga dịka na ya es obulivi ji aka gị nweje eme gịnị nwekọtara onwe gị chukwu ekọrọ mmadụ ka ọ bụrụ ogbenye n'ọsịsọ dị unu bụ ndị mmadụ ọsịsọ na-eti unu n'ihu nna ya ọsịsọ dị unu na-etinye unu n'ihu nna ya ọsịsọ dị unu na-etinye unu n'ihu nna ya ibe chukwu kele gị keche gị onye ịpụtara ụtọ ya bụ na agụ na-agụ gị na iwu bụ na ịpụta ụtọ na ya bụ livi ya eli kelebe abụzi gị nwe ndidi onye ọbụla na-eme mgba na-eme gidigidi ụdị ọbụ ji achọ ka o ji anwụ ọ ya achụta ọsịsọ nwa ọsịsọ nwere nwaanyị na-achụ ego amago m mmadụ n'ọnụ alụlụ ọgwụ amụsụ chụọla aja mana ibe na-esilivi ahụ ike mbụ ma ọ bụ agaba bụ ife dị iche ụdị abụghị eji na-atụ nwaanyị ba atụjirila akpa ovu onye anwa ndị anwa ị na-eme ahụ na-asị na ba na-achụ gị mbụ mechalelu ma nwa amalive bụ problem ba emeche kwa ngị nwa bụ onye nwere ego na ba emeche nwụrụ akwa gị ị na-ebute saa na anya unu ibe niile abụrụ ọgwụ ije nweta isi bụ n'anya onye ọbụla nwere isi bụ n'anya na-amụta imbesaid na bia maka ebe mgbalịgide ka ị nweta ya ọ bụla ị nwere enweche ihe eche ka mgbalịgide onye ọbụla nwere isi bụ n'anya na-amụta imbesaid bia iwu li bụ na ya atụale na mmụọ iwu ka ọ bụ iwu nli ka ọ bụ onye ọbụla na-ejide mmadụ ji ọgwụ eme girigiri n'ọkọ o jide mmadụ ka o kechikolu mmadụ ka ị na-ekechi mmadụ ahụ na ikechichara ịma na ọ na-agabiba nwa emecha mmụ gị niile ka ikechiri kechie ya famili emecha mma ga-ataba ahụ ihe niile ahụ mana na-emeli na ọgwụ niile nwere ihe dị n'ime ị na-ekechi mmadụ na-atọ gị na ikechiri nwa mmadụ onye wadị agazi n'iru mala amalị na ikechicha ya nacheta azụ na ya famili nwa arụ gọnwara ya aga n'iru ma ovu ọ bụla na eji na-egbu nkwụ n'ime ọbịa obulivi imele ka iwe megide onye ọzọ macha na chetara gị azụ ọmụ besespọ na-agba unu ị na-eme na ọkata obulivi eji na-eme bụ ihe nọdụ ọbụla ya obulivi eji na-alụ bụ nwatakịrị nwaanyị ajụ ka ngị na-atọ ụtọ ọjụ na ngị na-ama ntụ ụtọ iji achọ ibe ihe eji ogwu jide mala amalị na ịmụta nwa ga-abụ na mgba akwụna ka ọ ya atọ maka n'ive onye mere na anachetali azụ
ọ bụrụ nke bụ nwaanyị na-eji ekechi nwoke ịmara na nwoke anụnwa na ọ chọrọ nwoke a chọrọ nnụ gị ikechikọrọ nwoke mmadụ ọnwa anụva gị anya vorie onye tere gị na nle nwụrụ ka ọ dị na nwoke ka ọ dị na nwaanyị maka na onye jiri anya abụ gị maka mara ma na ive o mere eme na o jiri anya wee mie o nwere ibe dị ka ibe mmadụ na-eme o jiri anya na-eme everything ọ na-eme nwepụ na aka onwe n'ove maka omeme gịnị were aka mmadụ nwee nnụ nwaanyị na-achọ ịvụ ụwa ego mbute nwe ndị otelisi na dị too much ndị ọgbala ala rịrị nna oke oru na-agba mmadụ ala ọ na-eme mmadụ iwe dị iche iche ma oke oruro ma oke ite ma ibobo nwu na-akpọ ma nunu vụdị men nwaanyị ya ọ na-agba mmadụ ala ụmụazị kịta na-eme na ọ na-agba oke ite bụ aja n'ụtọ ma njụ ibe dị ọgụ na-asụ na apụta ma na-agwọrọ mmụ arụ Igbo onye gwachazie otipu ala onye gwachazie ọgụ otipu ala o nwere nke ba na-enwebu oke ite ba na-enwebu oke ibobo taịm eji enye nleluo a na-agbava ibe anyị enweta onye nweta si ejile yuzu nwaanyị etipu ala nwaanyị ahụ yuzu chele etipu ala nwaanyị aba yuzu etipu ala o nwere ndị nke ba na-asọlụva ebe dị n'ive bụ ebe dị n'ọchịchị ka ba dị anyị nwaanyị ịma mbịa nwe ọkụ dị mana ba chọọ ya ikwu onye na-adị ọchịchị ụdị ọchịchị dị n'ụlọ ahụ ọchịchị ya dị n'iru nke nwaanyị ọmamazive ọ na-eme ọ pụta ilo ọ ya mebive eme osi ebe a lụọ ebe isi ayasa iwe ya ọzọ bụ yipụ akwa ọbụla pụọ ala ọ bụrụ mmesi kinwe akpata ego emesi ego niile anyị akpa moto ya egbulili gị maka na emecha oke oru abụ na na-agbọ ọ ya emecha na cheta azụ gbuo gị maka na oke oru na-egbu onye nwe maka na ọ gbasara dị oke oru na-egbu onye nwe mana ebe ahụ jidere obodo na-emebi o nwere ya gba ezigbote ọgwụ o nwere ya agwọ ka nwanne dị na mma nọ nke na nwanne gị nwoke na-eli ibe ọ bụrụ mmanya kwuru na nwanne gị nwoke nwere aka kpudo mmanya ude adị na famili abụ eji aka kpudo mmanya ebe mmadụ na-aba na anwụ mmanya ka ọ bụ ọbụna nli ka ị na-eli n'abalị asịsị nweta ọkụ ibe nke na nwanne gị nwoke na-eli nri ibere na ụda arụ na ebe na-atụrụ gị egwu dapụ ọgwụ m gwa na o nwere ibe bụ ọgwụ mara amalị mana ebuchi gị mara ike nga gị mara iyi ụwa gị ma gbuo ndị mmiri gị mma mara ugwu na ije gị mgbe ezigbote ibe a na-akpọ ọgwụ karịla m nsu ka ụwa gị dịrị gị na mma ka ị ma na ọ bụrụ sụsọ oke ite na oke oruru na ewele ka eji akpata ego n'ive na-eme gị mere gịnị dị gị n'arụ ekene m nke ibe na-emere ndị ibe ndị ọma na-ege m ntị eji m n'aka na-enecha anya vidiyo biko ebe onye na-enecha vidiyo ahụ shiela ya aka na share button share this video like kwana drop your comment bụ ihe notification ka ị na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidiyo fụ maka na chanel a iji na chanel ọma ka o ji aga n'ogwu awerekwa n'eziokwu na-achị unu n'efere mba ụwa bụ ndị ọma na-ege m ntị ka anyị nwee nụ mgbe ọzọ